bela de Sunday. Eze mo fona nam. Nam mo wele manam. Anya. Lewu ka je ka ja na. Ora mala bobo. Aye bo fi ko to. Odi alive. Why bad no wakamuna yolita? Why bad no wakana yolita? Why buijelu? Why kajebu? Babelo la luko do laini. Oji why no ademelu. Oji why no ademelu. La lesane na we. Ebunjiru wale gwabu kana gwerebe. Ebunjiru wakana gwabu. Ebunjiru wakana gwabu. Ibonya melelu wakeje gwayan. Ibonya melelu wakabu kaide gwayan. Wana manu warayi gwayan. Oboda jagu wana mama. Oboda jagu wana mandoy. Kimelelu wanu kabu kega nalugiyo. Kimelelu wakega nalugiyo. Why mama ugamba kega nalo. Why mandano uganda kega nalo. Ebu wene zane na mwekelein. Ebu wene zane mwekelein. Ebu wene zane wayabu wale. Ebu wene zane velane zane. Ume welu muwebe bisi biya. Iwe kano kamune gwewelu. Abelo nuwanu ngiji siko. Atabakange no natulakaye. Atabakange no kange natulakaye. Webele no wakamuna yochini wokode waziyao. Echi gade na jina mano mo wachikelo mo. Echi gade no ma. Echi ama. Echi gade na jina mano mo wachikelo mo. Echi gade no ma. Echi ama. Echi gade la jina ma. Echi dimigwe ya dene ma. Echi gade la jina ma. Echi dimigwe ya dene ma. Onye gwelu onu mekeleyi. Onye gwelu onu mekeleyi. Wamaki wakaye no nimiyo. Agale mogo njiji siko. Onye gwelu wamake lalu. Wamaki wobete. Nuwukelu wanu nyago seyinu. Onye melu bela netanya walayi. Onye na mama nyaji siko. Iba melu wakeje wanyo. Alevati okowe. Iyo malevati okowe. Akamelo kono tiye yagadiyo. Iyo malevati okowe. Alevati okowe. Iyo malevati ojisiko. Ogimbal bala de tanya walayo. Ogimbal munu wa tanya walayo. Kamaga wakiyo nyawasiyamoy. Nayina bono wero yoga wenu. Ayina bono wero yoga wo. Webele no wanu kayino anako. Orange bunu wanjebu atuniko. Wejelu wana atuyeliko. Wejelu wana tuwanika. Waya wayo kanjebu wo. Waya wayo kamuje pienu. Wangeze mukela ogwedu wale. Osamalu okowe. Osamwelu okowe. Wana madu aburo loye. Alevati yosi mukele yokodo. Echo gade laye lamba. Echo gade lamba. Echi gade na jina mano mo wachikelo mo. Echi gade no ma. Echi ama. Echi gade na jina mano mo wachikelo mo. Echi gade no ma. Echi ama. Echi gade na jina mano mo wachikelo mo. Echi gade no ma. Echi ama.
Oyangu ndegwa wazo Oyangu wakaino nimi Ndegwa yangu na mwekele yo Ndegwa yangu wakaino nimi yo Akana mwogo nusina nyagazi yo Umewelu muogo bisi bilalo Kada mano numekele yo Okada mano numekele yo Akana mwogo no kada mani lalo Azubi ko kada mwekele yo Wadanelu wadomae Wadanelu daluelue Wadanelu wakaineme Umedanamu ebisibienu Wadana toke na mwekele yo Tukukelu wanu nyagozie yo Mpedengwelo buwa mwekele yo Nyadiko mali wakaino neme Onyadika mwa mwavalo dowu Mpedengwelo busi loka mani na Kina tulakayo Mpedengwelo buyisikay Umewelo muwe bisibiyao Tukukelu wanyagozie yo nuwao Echiganela nyina mano mo wachikelo mo Echiyogadelo mao Echiyama Echigadela nyina mao Echiyogadelo mao Amejaja numekele yo Ameji wanjala numekele yo Wanjala mwo moro jego yolo Wanjala mwo moro jego yolo nugo Ameji yongi moya yego Akamelogo nalualuwe Lajike naluwa bina twat Tukukelu wanyagoje yo Tukukelu wanunyagoje yo Webedelu wanukaino nimi yo Echigadela ina moy Sande bigi mwekele yo Sande bigi mwakaile moy Sando kechu wanu mekele yo Bigi temanu wakaino nimi yo Sande bigi na lueluoy Umewelu muwawe bisibia Tukukelu wanyagoze yo Nozomeze oro wanekelo Nozomakingo kwa wanekelo Akala mogo nusine nyagadio Nozomeze kwa wanekelo Umewelu muwawe bisibia Inaze kwenze da lueluoy Nulaku olu mekele yo Wekwenze uwakayine menigo Wekwenze uwakayine mo Tukukelu wanyagozie yo Wabaka oro waneko Umekaka owa waneko Akala mogonu tukugozie yo Onyana mogonu nobunyane menwe Onyana mogonu nobunyane menwe Alaji okongwe Ogamalaji yo okongwe Ogamalaji yo papiritu Tukukelu wenu nyagozie yo Ogamalaji yo okongwe Alaji yo okongwe Aluze puloku no mawa sope nukalaji Alaji yo mwekele yo Umewelu muwa bebesi biyanalo Wachiliba silibindigo Siliba bindigo na luwa Silibindigo no numekele yo Waromo beo kisi biyanyo Wasiliba silibindigo Siliba tolu mekele yo Siliba tolu walu mekele yo Warongi bindigo numekele yo Waromana mobe bisibiyao Tukukelu wanyagozie yo Mmezaburi okwa mmezo keke Mmezaburi okwa keke Mmezaburi wakaineme Mmezaburi papa chibike Mmezaburi papa chibike Ego kanjika njevenu Obu aba waneko numekele yo Ochidozi onumekele yo Waneka mba uwakaino nimi Chidozi aba onumekele yo Umewelu muwawe bisibiyanu Echiyogadela ina mao leno wachikelo mu Echiyogadele mao Echiyomu Ija! Deliver!
adịla na mma o onye dịka ọnụ mekele papa onye dịka ọnụ mekele o nna m onye dịka dalụ ọlụ ebe dị n'ụwa n'onye ka anyị na-ebelu onye dịka ụwa ka anyị nọ n'ime onye lemgbe gba ọnụ mekele onye lemu mma ma dalụ ọlụ ụlọ m ọgbakọ ọnụ mekele dọgbaleze bụ eze n'ụwa dọgbaleze bụ eze n'ụwa ụmụ enwelu ma ọ bụ ebe esiri ya n'ụwa ezoji dadọnụ ezoji nụ dadọnụ odogwu ezoji ọrụ ọnwa bụ eze aka mmela ọgọ chukwu gozie bomba maliri okwu ya nara odogwu okwu ya nara dalụ ọlụ baba gị bele n'ụwa na-agọ mmụọ baba bele n'ụwa na-agọ mmụọ okwu ya nara na-agọ mmụọ ọ bụ nwa ya gwọ ya mụlya n'ugo meju danza ọnụ mekele ameju danza dalụ ọlụ numekele gị n'uchukwu gozie gị ameju danza ụwa ka ị nọ n'ime meju danza chukwu gozie gị ugelo wanu nyagozie dogala ọnụ mekele ngana bụ nwa vida alụalụ nwajalite gị ọnụ mekele ngala nwa obi n'ụwa nke bụ oti yawu yawu mmekele gị onye ji isi ike iwe gwenze na alụalụ iwe gwenze ọnụ mekele ozigbolụ chukwu gode ozigbolụ chukwu gode mmadụ iwe gwenze na alụalụ omiataki na ọgwa beli na lụọ omiataki na lọbeli na njalụ nọ iwe gwenze ọnụ mekele chukwu kele ụwa n'nyagozie gode ndụ balụ chukwu gozie gode ndụ ba chukwu gozie nwanne ụbanụ chukwu gozie odogwu na-atọ jinji isi ka oyi tọkike na lụọbe bi jelubilobi tọkike na lụọbe bi jelubilobi chukwu kele ụwa n'nyagozie gode ndụ ba odogwu na-atọ gị n'alụ gode ndụ banụ chukwu gozie kedu ụmụaka ka o mere dịka nwanne o mere nnekwu ụwa ka anyị na-eme o mere nnekwu ụwa ka anyị na-eme o mere dịka chukwu gozie keji na alụ egwe na alụalụ ọbata ọnụ mekele ọrụ ngezi ọrụ nwa na-egwe nụgo ọrụ ngezi na ọrụ nwa na-egwe eji dị n'igwe ya dịrị mma ka yọba chukwu ọbụna dị sọnde eze wọpụ na na echigadịla anyị na mma echi oge adịghị mma oibe anyị ọnụ mekele ebe anyị ọlọra biko jisi kele ụgbọ ndị igbo ọnụ mekele ụmụmala mụ ọbụ ebe esiri ya n'ugo ọrụ ọkpụkpọ n'chukwu gozie gị ebe anyị ọlọra chukwu gozie gị jedalebate n'ụwa ka anyị na-eme jedalebate ụwa ka anyị na-ememe igwe kolobi na jedalebate oyi jedalebate ochukwu gozie nwalebate n'ochukwu gozie jedalebate ụwa ka anyị na-eme odogwu ọnụ mekele ibe dị n'ụwa ka mụ na ya chi eju ma gwa nwobeluo ihe mmadụ ụwa ka nọ na-eme eju ma ọnụ mekele nwobelu ụwa ka anyị nọ n'ime umeda na m nwobebi na igwe eze na igwe eze na odogwu igwe eze na ọnụ mekele ịnọdụ n'ụwa na ya ochi ọrụ anekwe ndị bụ nwe gị ọrụ anekwekwe ndị bụ nwe gị anekwe nwe gị na ọnụ mekele webe dị n'ụwa n'oke na ya olise webe dị n'ụwa n'oke na ya olise ọrụ ọtọ ndị ọnwa na-ekwe oyi ihe
motane oro wane we iyo motane oro wane we nu yo motane no tugu gozie yin lage ke na lu jebilobi tugu gelu wanu nyago zie yin tugu gelu wanu nyago zie yo baba tu dogu meba wa tu dikelu wana batele no wakai lema na wa batu onu mekele yo akonya ngotelo nyakanyi nyonya etega de la yema etio ga de lema eba ya bogu mekele yo banya bogu da loloi wa bogu odogu na mwemu wala de no wakamu no nelo wanja kena lo abaru kinjelu be elo se abaru ngebu tego ekena titonu no mekele yo ekena titonu wakaye mekele ekele no mekele yo wala de no wanu kena yo lisawo wanu wa oro wane we iyo manu wa owa wane gwan agama lo gonu tugu gozie yo wala de no wa kamuno nako wala de no wa no nakamuno ko doma boy ta loloi aboy yo wa magwelo do iyo mo obodo nu mekele yo etuma do biya manodo etuma wala mda loloi etuma wala bodile nyamo tale tuma etuma nu tugu godegu wana tinedu wakayi na mama ebuji wana wakayi na mama obuji wana wakayi na mama ago wana mu tugu godegu iyo motele bangiji siko yo mago ngiji siko iwada no wa kana yo lisao bede no wa no nyaga mu na yo chu bede no wa kana yo chu oji lo tu ogwa mo bara iyo moji lo tu mo bara dikelu iyo moji lo tu ogwa mo bara ilo to bara no wakayi na mama ilo to bara no wakayi na mama jedelu ma lo ya tu jenana aloya tuegu aloye wa tuegu na lualoi onye mo banu wakayi leme omo bakelo wakayi lemodo ona jaje na loje blobi tugu kelu wa godiegi oi iwe denu wa kana yotiwo otu wi jenge na lolu otu wi jenge jisika iyo motu wi go na lolu waka wana waka yinama watu wike waka wojini waku wajino dekalo iyo maku wajino do waku waka yinama enolia tukukelu wanu nagoze ibamba kwano mekele yin wana no zomba kwa tugoze ibamba kwano wa tugoze yin webade no wanu kena yochi ibade no wanu kena yochi o igati baluga tugoze yin we baluga wafara igati baluga tugoze yin wafara no wakayinama na desane owanwane uli soni o wakayinama ewasoni o tugoze yin Echigade na jina mano mo chikalo mo echigade no ma echiam echigade na jina mano mo chikalo mo echigade no ma echiam echigade na jina mano mo chikalo mo echigade no ma echiam wa nu mekele yo wa na lo nu mekele inu enwo buwa tugoze inu ibada no wa kana na mubela wulu gambele twakam mubela wulu gabya twakam enwo buwo lejani tilemum tugu gelo wanu nyagoze yo abi wan lowo nu mekele yo abi wan lowo da lolu muda
gwa ọnụ mekele yo tugu kelu wanyagoje yo omudora obebi sibia omudora obebi sibia nugo oi woka enwata love yomi woka enwata love togu enwata love nu tugu goje yo tugu kelu wanu nyagoje yo fọdẹbàwọ ejoga de láyé na mọ etí o galẹlẹ mọ àbí wà lọ́wọ́ tugu goje yo àbí wà lọ́wọ́ dàn lọ́lọ́ ó mú lọ́ra ó bẹ́ bí síbi ọ́ kéde màkì wo kànyàbù wọn lè ó ìwọ kà wá wọ́tà lọ́wọ́ lọ́wọ́ ẹ̀kẹ́ náà má wí tó dàn lọ́lọ́ ẹ̀kẹ́ náà wí kí ọ̀rọ̀ yẹn ń dààmú wọ́n dààmú ní kó sì bíà yẹn náà wí kó tugu goje yìí ọgọ́ mú wà gàn dàn lọ́lọ́ ó wà gàn nù wákàyè lẹ́mọ́ ọgọ́ wà gàn nù tugu goje yìí abẹ́jì nweta tugu goje yìí jẹ̀kú wákà bù wákà wọ́lọ́ yìí wákà wákà tugu goje yìí ìgbà lọ́ngù nù tugu goje yìí ìgbà lọ́ngù nù tugu goje yìí ó mú lọ́rọ̀ àwọn bẹ̀rẹ̀ ṣèbí àìlúgọ́ ó bá kàn ẹ́ tugu goje yìí ó bá gẹ́gẹ́ láti ọ̀nà lọ́lọ́ yìí ó gẹ́ láti wákà yìí nẹ́mẹ́ ẹ̀ wá sùbí kẹ́nu tugu goje yìí ọ̀rọ̀ máa ná mọ́ bẹ̀rẹ̀ ṣèbí ọ́ tugu kẹ́lú wà nù nyagoje yìí bàtígọ̀rẹ́ tí ó túgọ̀ dé yìí o bàtígọ̀rẹ́ tí ó túgọ̀ dé yìí o bẹ́ẹ̀ dẹnu wà nù nyaka yìí náà yóò ti wú ibẹ̀ dẹnu wà nù kan náà yóò lè. echi gade na nyina mano mo wachikelo mo echi yo gade no ma echi ama echi gade na nyina mano mo wachikelo mo echi yo gade no ma echi ama otu wado ọnụ mekele yìí o wọn lọ yín nù wákà náà ní mi o wọn lọ yín wákà náà ní mi o tugu kelu wà nù nyagoje yìí o tugu kelu wà nù nyagoje yìí o ó bá ka wọn wá sí ilẹ̀kùn yẹn nugo àbí o ọnụ mekele yìí o mo bá kábí o dàn lọ́lù o ọlẹ́dẹ̀ ló wà nù nyaka yìí nà kọ́ dàwí tẹ̀wọ́n lẹ̀ mú tugu goje yìí o dàwí tẹ̀wọ́n lẹ̀ mú tugu goje yìí o ẹ̀wọ́n bẹ́ẹ̀ lọ́nà nù mekele yìí o ó nyàtà ó bẹ́ẹ̀ bí síbi o àtọ̀nà mú ẹ̀dùn náà lò àtọ̀nà mú ẹ̀wọ́n n'odogwu eluigwe onye kanga tugu goje yìí umẹ́tàlá mọ́ bẹ́ẹ̀ bí síbi o wọ́n gbọ́ nù wá tugu goje yìí o kọ́dọ̀ o. echi gade na nyina mano mo wachikelo mo echi yo gade